Ozi na-erute anya aka ugbu a kwuru na akwatuo na ụlọ ụka Odumeje Indaboski Bahuse akwatuo na ya bụ ụlọ ụka dị na Onitsha. Anyị mana na ote na edepụtara aha ya bụ ụlọ ụka na ọnọchiri ụzọ mana tata akwatuo na ya bụ ụlọ eruo na ana nke anyị na-aghọtaghazi bụ ihe kpatara eji kwatucha ya wee tie ihe. Nkwa anyị na-ekwu bụ na anyị ga-esonyere ebe akụkọ ma efu ebe isi eru. Ndewo. It's okay. I can calm down now, you know. It's okay. I can calm down now, you know.